Igbo Channels TV na mgbe gara aga ekwuru m okwu concerning Ebonyi State, concerning ndị Ebonyi. Enweghị m kwuru na ngwụchara video asị m enwere ebe ndị ọjọọ na nọrọ, and I gave my instances and I used myself, my dealings with them, and I spoke one or two. Ndị ekwu uke nna mụrụ ebe ha si wee pụta chọrọ ịtagbu m na ịchọ tata ị na-asị ndị agha. Gaa na all social media blog ebe ọ bụla a na-eme this topic, just pay attention at the comments. Ya apụta ya afụ ndị ya asị even n'ime ndị Ebonyi steeti ya afụ ndị si count ọha zara out na ndị ọha zara isoro na ndị gba wicked one. Mana what are we saying? Asị gị na ndị ọjọọ nọ, enwere ebe ndị ọjọọ na nọrọ, enwere ndị ezigbo mmadụ na nọrọ. Atasị gị izi na ịza a na-anọkwa ọgụ, unu kantụ ọha zara out, unu kantụ ugburu out, unu kantụ ndị nke out. Gịnịzi ọ bụrụ the same Ebonyi? So which means na inside you people we can win problem. Then why are you people trying to deny that the fact that Iheme Anambra State is orchestrated by the same brother and sister in the union of Umili of Obala? Or because no men Anambra? Is in his Anahano got today? On a Hana Razano got today, Monaganabono. What are we now saying? We are still saying the same thing. Nando John on the Igbo Madanolo. But I so much thank God for this Ebonyi State. I quite the same thing. Because now some of you people, the very, very heartless and wicked. Some of you people, the very, very heartless and wicked. All the mad in Ebonyi say we just go see in form of a bridge across, actually sue you to court. Just because no me video ko see the law hamma question the local government and the councillors of that location. Now what are people doing in this 2025? Can them mad can you see in form of bridge across to the other side? What happens now? The more population they grow, what happens? And do na nega location there. Call audio money one na ezigbo moto na ebi na town, na ebi na Lagos, na ebi na Abakaliki, ebe alochara ụzọ dị mma, Lagos, Abuja, East, Onitsha, Port Harcourt. You know happens that what is meant for you people to do. Or does it matter? Mele asena isu ya to court. I'm still standing on my ground that some of you people the wicked and some of you people the good. Ugbo m nke ezigbo mma nke ndị bụ unu mekwukwa nke ọjọọ nke ndị bụ unu na-eme. Is it high time ịmala ebe belong ya address onwe gị dị? Ọ bụrụ na ịbụ onye ọjọọ icheghalị ya. Ọ bụrụ na ịbụkwa na onye ọma continue with ihe ọma ị na-eme. Because that's in ọgọ na amụta nwa amụtakwa nwa. What are you people bent on saying na na-eme nke a sikwe ị na-ekwu ndị Ebonyi buzi nwanne ha? Does it mean that na onye vigilante ha gbara onye Ebonyi State egboghọ nwanne unu nwoke? Are we just going to pretend mgbe eme investigation onye ka ọ bụ? Onye Ebonyi State ji gbagbu one woman na Nnewi LDC no under vigilante Anambra State. Anyị gburu mmadụ dị ndị Anambra onwe ha media. Like I said, ihe okwu anụ abụrụgo otuto na amụ. Otuto na akpa amụ ịkọwa ya nsogbu, ihe apụkwana ya nsogbu. So what are we going to do? Ewele nwayọ ewele nido kpafọta data otuto ahụ. Maka isi wee pịa, ọ bụrụ nke ya aṅụla mpiklọs, nwa mpiklọs goticha. Mgbe nke ihe ji aka gị na-apịa sụmọ chili ihe niile dị na agbafuchada ma ịkọ ya ịkọpịa akpa amụ. Because anọ m na-akwa amụ ihe a na-ele kịta wụ close to 18,000 coin or the $20,000. Amụ na akọpịazi ya. So nwanne m ọ ka mma ka anyị were nwayọ mee gịnị chọba ihe anụ nwa na-ama in our midst. Ndị ọjọọ unu echeghalịa, ndị ezigbo mmadụ mee gịnị unu eme gịnị unu aka dị nweta ezigbo ihe unu na-eme. That is my message. Mana gịzi na nwanne unu nwoke ntị ka unu n'ihe okwu before na asị na ọmụ nwakwuru, because it's so sad that some of you watched the video me. Una watched ebe nwanne unu nwoke mee interview ebe emele the survivor of that incident. Una watched ebe emele interview nokwa ihe okwu. Ekwu nita ha na nkwu onye ọbụla na-agba ọnụ kpaka. Na
na-agba ọnụ kwa ka ọkwa. Ekwechakwanụ m, unu ege ntị. Mfụka video about you people again, I will still come here and post it and you will be watching and you watch it. Ikwu nke nna like iwe wekarịa block wago. Ọwụ na-emechere investigation, ọ bụrụ eziokwu na onye Ebonyi do behind the killing of these 12 or 13 people in Anambra State. My brother, ebe ọbụla ị hụrụ onye Ebonyi ha agwụ, aga m asị nwanne bụ ụzọ chịla ha before ịchịla agwụ, to be frank. And ma ihe njichi eko this thing si na ọ ga-adịrịrị possible, but I know how these our Ebonyi people behave. Their behavior, ọ na-eshi ishi, ọ na-asụ ruru carry me public toilet, because I know them very well. Ọkwa mara that na onye Ikwo enweghị ike ịgaru abonye Igbo na Ebonyi rahụ ụra ka chifu. Ọkwa mara that na onye Iza enweghị ike ịgara abonye ezi ụlọ rahụ ụra ka chifu. Ịma that na onye Izi enweghị ike ịgari some part of Ikwo rahụ ụra ka chifu. Ọnụ ndị dị otu ahụ bụ ndị ga-abịa together, united together, mewe meeting na mbọ ndị ọzọ. Ifile that na ọ ga-aga n'ihu. I just want to say this thing. Ọ bụrụ na emechara deep investigation, then they found out that no one there Ebonyi between themselves being caused the killing of these 13 or 12 people in Anambra State. My brother, the worst people gasị na ahụrụ n'ụwa about Ebonyi people, because it is very bad. Ihe a na unu na-eme na village, ihe unu na-eme na Abakaliki na-eburu gị apụ. Ihe unu na-eme within Abakaliki na-eburu gị apụ. And emechekwa na amadị ga-abịakwa zuzuwe kwuwe nonsense. Ọkụnụ nọ ha amali elu, mana ọ bụrụ na emechara eme this investigation, ọ bụrụ that na ọ bụghị ihe anyị na-eche, ọ bụrụ that na ọ bụghị ihe ha na-ekwu na social media bụ ihe mere, my brother, si ka our governor mekwa something. At least anyị asịghị eji egbu onye ọbụla, anyị asịghị eji kọsọ ọgbaghara. At least okwu okwu ka atụgodi ya egwu na ọya nwa bụ mpa, na ọya nwa na onwe ya bụ pillar behind this Ebonyi a na-ekwukwe n'okwu. Ka ọ matagodo amata that na ọya nwa na onwe ya bụ isi sekpọ ntị, ka ọ matagodo amata that na ọya bụ onu, na ọ bụrụ na olu pụọ n'isi agaghị adịsị. Ihe a bụ ihe anyị na-eme ka gọvanọ anyị mata. Ihe a bụ ihe anyị na-eme. And for Ebonyi people, achọrọ m ka udo dị in between us. Udo adịghị ma chacha. Onweghị ụdị onye ọbụla ga-apụta na sị ifuru ihe a ha na-ara ntị na social media. Ọ dịghị otu a n'ime them. Ọ dịghị otu a in between them. Onye si na ọdụ otu a ya apụta bịa kwuo. Forget about eye service love. Ihe ahụ abụghị a love. Ihe ahụ abụghị ịma na ụdị ihe unu mere now. None of Hausa people now can do this thing to their brother. Even ndị Hausa nwa na-ekwu is more better than us. Ma ọ bụrụ na emechara after this investigation, then found out that is our Ebonyi brother do this. To God who made me, I didn't show no one. Now man again complete with onye ọbụla. Ma ọ bụrụ na after this investigation, ọ bụrụ na ihe ha na-ekwu eziokwu, then we know that the worst people ga-ahụ n'ụwa is this our Ebonyi brothers. Is them. Then tell me, is common that na mmadụ, according to the information, na inyere mmadụ ego ọrụ ugbo, ya rụọ ọrụ ugbo, could ihe a ga-eji cause of wasting of 12 or 13 people? Do you know what it costs? Ị mara ihe ọ bụ? O nwere ihe ọ ga-aba naanị ya na ntị a na-atụ uru. I could remember when we was in 2010, 2008. This kind of a thing cannot happen in Igboland. But ugbu onye ọbụla ọjọọ due to ihe efu. And you people don't want us to cooperate, to do our normal business again. Ya bụrụ our Ebonyi brothers. Mụ na onwe m sị ka eweta n'ọkụ biko nu maọbụ weta na ahịhịa mụrụ ọkụ instead of a ga-asị kata na nepanya ka ejiri achọgodi ihe ahụ ma n'ebe okpuru weta na batrị tinye na chọọchị ka eme this investigation nyocha ma okpuru osisi ma okpuru dadia tebụl ma in between themselves mara ma ebe ahụ ka this grudges issue. Ma ọ bụrụ na emechara ọ bụrụ ya, hey, these are our Ebonyi brothers. Unu amara that mgbe ọbụla m pụtara na this social media bido kwuo this na no sense unu na-eme mmadụ Chineke kere n'ụwa sị mụ na mmakwara na ndị anọghị ụmụnne m, why must I be against them? Mbọsị ahụ ka thunder si n'eluigwe ga-agbagbu onye ahụ n'ụwa.
mbọsị ahụ ka ihe ike ga-ezute onye ọbụla ga-eme ka tasị m na makwara na ndị a bụ ụmụnne ma ọ bụrụ na ihe a na mechara ma bụrụ eziokwu no in between our Ebonyi brothers coach. Atụọ m unu ụjọ, to be frank, atụọ m unu ụjọ. Ihe a unu na-eme na Ebonyi ka unu buru gaa pụọ then unu pụtakwa mmadụ na-asị na akpọrọ unu ndị how can them not call you Hausa ma ọ bụrụ na otu ka ị na-eme, ma ọ bụrụ na ị ga-ebu ụdị ihe a n'obi, ma ọ bụrụ na ị ga-enwenwe obi mee ụdị ihe a, how can them? O nwere onye ị ga-eme ụdị ihe a na ga-ahụ gị gị na-complain that na asị na ga-enye golo ka onye ị ga-eme ụdị ihe a ga-eke obi rụchaa ụlọ ya wute gị wute his or her sufferness were enye gị, ma ọ bụrụ na ọka ịbịa ka ọsọgharịa ọgba aghara. Then tell me, how can a landlord who no na be eme that thing we feel? How can a PG from that village we feel? For people in the garden the can najụ, and many people are still planning evil against themselves more than this one. Ọ bụrụ na ihe a mechaa bụrụ eziokwu, ma ọ mechaa bụrụ eziokwu, I'm saying it allegedly, ọ bụrụ na ọ bụ eziokwu, after this investigation, ọ bụrụ na eziokwu, this thing is shower in between a Ebonyi brother. Biko ka m na-ayọ, biko ka m na-ayọ nọ ma yi ayọ Chineke. Emechaa na ọ bụrụ eziokwu, abeg ajọsọ m na ọ chọrọ ka m nọrọ onwe m ma ọ bụrụ na ọ bụ eziokwu. Mana ọ bụ na this thing wo a trips a chọrọ iji ka a cover this thing ka mmadụ hapụ ịma ihe na-eme. M na-asịkwa awa ebe gọvanọ ekwekwana ka eji like this cover ya, ekwekwana ka eji like this cover ya. Ịma na o nwere ihe na-eme somatas, ị hụrụ onye ọbụla oshi dị n'ọbara, onye ọbụla oshi dị n'ọbara ya bụrụgodo ore na batrị tọọchị furu, ịghọtago, enwere ike ma ya bụrụ na ọ bụghị gị nwa na onwe gị bụ ihe zuru dị tọọchị batrị, bọta amagori ama dat na ushi n'ọnọ gị n'ọbara, a ga na-ele gị anya as na ọ gị nwa because idigo use for it, a ga na-elekwe gị anya n'ọkwa ya ọnọbụkwa ebe a. So this is exactly what is happening now. It is what we lay in between ourselves is a inbuilt